Ikiri mmọnwụ bụ otu ihe na-enye m ọṅụ. Abịa n'ihe gbasara ihe ikiri mmụọ maọbụ ikiri mmọnwụ dịka olu ndị si akpọ ya, o nwere ihe ọ bụla ị na-ekwu, ọ bụrị na m ji ntị m wee nụ na onwe ebe mmọnwụ. O nwere emume ndị be anyị na-eme, emume aja ala. Sonyere m ka anyị gaa ya.